Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo na-ekwu na nhọpụta na ha abịa n'iru bụ nhọpụta mkpọnye aka maka Anambra South Senatorial Zone chọrọ nkwado ndị Nnewi iji wee hụ na ntụrụugo bịara otu ahụ. Gọvanọ Soludo kwuru okwu n'isi ọnọdụ kansụl ime obodo Agwata ebe o mere ka amata na ihe ndị egosipụtara ugbu a gosiri na n'ime ndị dum na-azọ ọkwa onwebeghị onye Nnewi South maọbụ ihe ala n'ọchịgagoro ụlọ omeiwu Seneeti maka Anambra South mere o ji dị mkpa na ha nyere Chief Nwachukwu nkwado iji wee hụ na ntụrụugo bụ nke ya site n'ịpụta n'igwe tụọrọ ya vootu. Kiri ka aka nha n'uju. Dịka ọ na-ekwu na Anambra bụ anapụga, Gọvanọ Soludo mere ka amata na nhọpụta nke a na-abịa bụ nke pati a ga-akwụrụ n'ihe ya anya oghe ma bụrụ nke ga-enwe nkwụmọtọ. Dịka ọ na-ekwu na apụga etogo ma bụrụkwa njem maka ndị mmadụ. Ọtụtụ ndị kwuru okwu ndị gụnyere Meyọ Agwata Gọọmenti Area Dọkịnta Chibuike Ọfọbụike, Tony Mobuike, Barrister Sylvia Ifemeje, Chief Titus Anagbogu, Injinia Dom Okafọ bụ ndị kwukọrịtara ọnụ na mkpa ọ dị ịkwado apụga maka agamniru.